Igbo ndị ọma ndị ọ ga-adịrị mma ndị ihe ọma na-amasị Igbo nwe mmadụ na-asị unu ndụ mmiri ndụ azụnụ ebe onye chiri ya zere Igbo ọma unu ga-adị ka echi maka gịnị echi anaghị agwụ agwụ udo dịrị unu. Abụ m Ambassador Chinyere Ogbonna, abụ m nwa late Mr. C.O. Aneke na Beatrice Aneke. Esi m na Durak nke nọ n'Ọgbọza Autonomous Community. Ebe a ka a mụrụ m wee bido gụọ akwụkwọ nke ọta akara na St. Patrick Primary School nọ n'Isekere ụmụaobe Isekenese maka na nna m bụ onye nkụzi ebe ahụ ka ọ na-elekọta anya wee soro ya biri wee gụọ akwụkwọ ebe ahụ. Mgbe m gụlitere alọtakwa m na Amanatọ obodo m bịa gụọ na Central School 2 Amanatọ. Ebe a ka m gụchapụrụ praịmarị wee banye secondary school na Amanatọ Girls High School. Oge m gụchakwara akwụkwọ ebe ahụ enwetakwara m nke ịbanye nke elu ya n'Oko Polytechnic. Mgbe ahụ ka m na-agụ otu ọnwa asị m ma bịa lụọ di maka mgbe ahụ ọ na-abụ lụọ di agaghị ekwe ka ị nọ n'ebe ọzọ di gị nọ n'ebe ọzọ. Asị na m ga-ahapụ akwụkwọ ahụ wee soro di m wee pụọ. Alụkwara m di n'ezinụlọ Ogbonna nke na ụmụnọbụ na Amanatọ Klan. Aha di m bụ Nnamas Ogbonna. M wee hapụzi akwụkwọ a bịa Lagos. Nọ ebe a lee ihe ahụ m bụ uche m enwetachabeghị m ya. Emekwere mgbalị ya gaghachi gụọ akwụkwọ na Daring Institute nke ebe a na-akụzi maka Air Travel Studies. Emekwara m ya. Mgbe m mechara nke a abịa m na-arụ ọrụ na Ico Travels nọ na Rescos TBS. Arụkwara m ọrụ ebe ahụ hapụkwa ya gaa na Emerson Travels nke m bụ onye osote onye nwe ebe ahụ wee rụkwa ọrụ. Mgbe m rụkọtara ọrụ ahụ apụtakwara m si mba na ebe m na-aga na m agarubeghị ya ma abịakwa gaa mee TC2. Mgbe m mechara nke a gbasara nkụzi apụtakwara m gaa kụzie na Mass Victory Nursery and Primary School kụzichakwa ya pụta sikwa mba ebe m na-aga na m erubeghị ya ma alaghachikwa azụ gaa gbaa akwụkwọ maka Lagos State Polytechnic. Ebe a ka m gụrụ Business Admin. Tupu m gụchapụ na Lagos State Polytechnic abịala m soro na-eme ihe onyonyo maka ihe ụmụ ihe a ihe omume na-adị m mma. Ana m ala ka ihe na-eti eti ọ na-adị m mma ihe a na-eme omenala dị iche iche omenala Igbo ebe a na-akwalite asụsụ ana m ụdị ihe a na-adị m mma. Ọ nọkwa mgbe ahụ m na-aga ndị kpakpando akpọ m na mmiri onye ga-emetenwu ihe a na-achọ ma agakwa rụọ ebe ahụ na iwepụta ọtụtụ ihe gbasara ndị eze ekwe ihe gbasara omenala ọrụ ugbo na okwu na-akwalite mmụọ ebe ahụ. Mgbe m mechitara ebe ahụ ha bụrụzi isi ọrụ anyị wee gbadawa ebe aka m na-erughị ya ma wee legharịa anya ele ebe ọzọ m ga-eme. Ka m nọkwa na-agbagharị na-etu ihe ọzọ m ga-eme enwekwara ofu onye eze kpọrọ m sị m biko na mkpọkọlatara ya ndị ihe Igbo na-amasị ka anyị wee bụ ndị anyị na ya na-emekọ ihe. Mgbe kpọkọta ụmụ nwaanyị anyị bido nke a na-akpọ ụmụada ogene ndị Igbo mụ akwụkwọ coordinator South West. Anyị megide nke a nọkwa ebe a mepụta ihe onyonyo n'asụsụ Igbo ka a na-akpọ ọfọ ọ ga ha pụta. Anọkwa m na Royal Daughters Association of Nigeria. N'ime Association of Royal Daughters a mụnwa bụkwa onye isi. Kedu ihe anyị na-eme ihe gbasara Igbo nchịkọlata ihe ọbụla na-akwalite omenala na asụsụ Igbo. Ana m aga ụka Katọlik n'ime ebe ahụ n'otu nke ụmụ nwaanyị nke a na-akpọ CW. Esokwa m na ndị chere ọchịchị dị iche iche n'ime. Anọkwa m n'ọchịchị nke welfare. Achịkwara m ọtụtụ afọ wee sikwa na epụta tinyekwe m na nke soshal ma achịkwa ya ọtụtụ afọ etinyekwe m na nke PRO. Ejekwe m ozi ahụ ọfụma mechazie nke ikpeazụ tiezie m n'ọkwa vice president. Ebe a ka m mechaa wee rituo ọ na-abụ onye chịkwa na ya pụta ndị ọzọ wee banye. Enwekwere m otu nke aka m ji akpọkọlata ndị Igbo n'ebe dị iche iche ka a na-akpọ Evergreen Association of Nigeria NGO. Ọ nọkwa na-akwalite na-eme ihe asụsụ Igbo na-adị m mma ihe nkwalite ebe ọbụla na-eme ihe Igbo. Anọkwa m n'otu Sụgbakwa Igbo nke otu na-eme gịnị ga-eme ka Igbo na-aga n'iru. Anọ m n'otu niile dị iche iche na-akwalite ihe Igbo na-eme ma nri Igbo. Anọkwa m agbata ihe egwu na-adị m mma nke ukwuu. Ebe ọbụla a na-akụ ihe egwu omenala enwere m ndị otu m na-akpọkwa aga ha na-emelite ihe gbasara ya bụ egwu
omenala ihe omenala na-adị mma nke ukwuu ana m ekwutekwa ọnụ m ebe a na-eme mmemme ka a na-akpọ MC bụ ụfọdụ ana m ekwute n'ụdị okwu a anakwa m eme ihe nke egwuregwu ịkpaji akịkị ka a na-akpọ kọmedi ana m emekwa ihe onyonyo enwe ndị nke m merela buru ibu nọ n'ahịa na nke egwu m kwuru okwu ya gbara m ọtụtụ egwu gospel ọ nọ n'ahịa ugbu a ihe onyonyo m mekwere o juru eju bara abara ọ nọkwa n'ahịa ugbu a dịka Chukwu site na amara nke Chineke amụrụ m ụmụ 7 amụrụ m nwoke 5 ụmụ nwaanyị 2 nwa m nwaanyị nke 2 nwere ihe nrite o nwere n'afọ a n'obodo Amanatọ Clan emere ịchọkọta ụmụ agbọghọ ka ha nwalekene ụmụ ihe a na-eme mbụ maka ihe omenala ọ soga Adam ahụ soro gaa ụlọ wee buru okwu ahụ wee lọta mgbe o buru lọta ndị isi bido kpọrọ m ka a jụọ ya ka o si jebo ya nwa ije ka m sokwenye ya bịa gbasịtụ ya olu na ajụjụ ajụrụ ya ka m mechara nke a wee kpọọ m isi mbido na ọ dị ka aga m na-agba egwu a na-akụ na mbịakene ka anyị nwa ma abịa n'isi mbido eme m ka a na-akpọ ọdishọn ozugbo anyị mere ha kweta na na nwaada a ọ ga-ebete ihe a chọrọ ọfụma nke ọzọ izuụka ọzọ mbido wuru onye na-ekwupụta okwu na isi mbido kemgbe m ji bata n'isi mbido obi dị m mma maka na ihe e kwuru ka ha na-eme ha wee ebe jedewere isi mbido na-eme mmadụ obi a na-atọ ya Paulina ha na-eme mmadụ gị na nwanne gị abụrụ nwanne na-ewepụta ihe dị iche iche na-akọwa ihe dị iche iche ana m anọ a na-akpọ m ebe dị iche iche ambasadọ ana m ele gị ugbu a ambasadọ amụtara m isi nri nke a na nke ọzọ maka m bịa n'isi mbido ha tie m ana m ewepụta nkọrịta akụkọ maọbụ ịjụta ajụjụ nke onye ọbịa a na-akpọ personality interview anọkwa na-ekwupụta usekwu kichin ebe a na-erite ihe mmanụ na ose mgbe ọbụla m mere ya ndị mmadụ ga na-akpọ m na steeti dị iche iche na ha na-ekiri m na ha na-amụta ihe a na-esi ya n'isi mbido TV wee ebe a na-amụta ihe dị iche iche ihe ọbụla gbasara omenala na asụsụ Igbo m na-asụ biko na obiwa n'isi mbido TV ebe a ka anyị niile na-eme esi mbido udo ga-adịrị unu ya ka jiri agụrụ unu egwu a n'isi mbido si ụmụ mmadụ bịa n'ụhụrụ isi mbido akwụrụgo ukwe ya ọzọ isi mbido akwụrụgo ndị nta akụkọ gwa n'ụwa niile isi mbido akwụrụgo dị ebube isi mbido telivishọn ebe a bụ ebe ihe niile na-eme ebe a bụ ebe ihe niile na-eme asị m gịnị o ebe ihe niile na-eme na-elele isi mbido telivishọn bịanụ ka anyị chịkọ aka kwalite isi mbido telivishọn ọ bụkwa na nke anyị ọ bụ nke anyị o nke a bụ gịnị nke anyị isi mbido TV ọ ga-adịrịrị unu mma unu ga-adị ka iyi maka na iyi ya na-ata ata ije unu ga-abụ ije nkwụ ọ ga-abụ ije nkwụ udo ga-adịrị unu ga na-aga elu elu na-aga elu elu na-enweta ihe a na-achọ isi mbido TV ebe a ka anyị niile na-eme udo dịrị unu.